ụmụnne m na ụmụnna m elota n'ọrụ na nwekwarechi ọnwa nọ nwa nwa mba nnọọ awụchasịala m eyo achọọ m igbu oge ọnụ bụrụ nwokorobịa na-alụbe nwaanyị bịakete okwu na owu maka nụ ọ nwere nwa agbọghọbi o nwa ọma nwetara admishọn agụmakpọ mahadum ụnụ na ahụ o nwetara admishọn na mahadum ma enwe hotel rụrụ nne na nna ya mana ọ wee humble girl dị humble nwatakịrị dịkwanụ 20 years ya ka o nwetara admishọn enwekwara na one lady bi na school ọ na-aha graduate every year ọ nọ nga ahụ n'ọrụ ya wụ ikpọrọ ụmụ agbọghọbị ọma ndị kwuru nọ were ha na-akpọ ego ụmụ nwoke na Abuja na Lagos ebe ọ hụrụ ya esendị aha ha aga ya ewere kọmishọn ya ndị ọ na-akpọ ekwe ụmụazị na ụwụkwụ ụmụ ahụ ndị ụmụ nwoke ndị okenye kpatara ego ụmụ okorobịa kpatara ego ma ndị ke na-ala bekee ha alụ ha kọntaktị ya ya emere ha arenji shapali arenji ọ na-emere ha ọ na-akpọ ha ga ụlọ ọgwụ lee ha ọrịa obiri na ajọ chasa ha lee ha nje prepare ha ọfụma kpụrụ ha gaa butik zụọ ha akwa ọ ya ka nwa nọ bịatara na skuul asụ nwa ọhụrụ obere nwa dis lady akọọ ya anya hụ na o so ọ wụ ụdịrị nwa aka ọ na-eji arụ ọrụ ya kpọọ the girl gwa the girl si mba ya na-eme ụdịrị ha biko nwa anọ ntara na otu echi ya ehujie n'akwa n'akụkụ hostel ebe windo ya egbeghị nge n'akwa gbingị ehubi anya mmiri this lady being that hotel ga nwa na-achọ ịma in and out na-achọ ịma ije hụ ya nga ọ na-ebe gị gakwuru ya sọ gịnị jụwa sọ gịnị megi akwa ya sị na mpa ya bụ bed n'ụlọ ọgwụ and na ihe mma ya na-ahụ na plantain bọọlụ na enidere ego to commence treatment and nwanne nwoke ka o toro ka na-agba bọị ya ma wada na ya ma what to do and ya achọghị iluzu mpe na ya kpọla dọkịta na fon rịọ ya dọkịta enwe ihe ya si enwe ihe ya ga-emenwu olesi ya bịara and ịhapụ skuul test na-ebido mgbe na-adịghị anya even exam na-ebido very soon ịhapụ skuul bịa lawa village gawa gaa gbarịwa n'oge nye nsogbu the lady asọgwụla ya si abịa kpọrọ ya gaa na room ya gwa sị ya chọrọ ego ole ka ọ ga-eri iji treat mpe ya si amabeghị na ya amabeghị at least ya hụ 50,000 ya ga-enyego dọkịta ebidogodo treatment the lady ya chewasị 50,000 at this present time na ọ ga-enwe ebe ọ ga-aga na nwere bank account ya si enye account number ya were phone send ara this girl 300,000 the girl asị n'elu bed say nile bụ she want to take okay ya si don't worry na ya were ga treat mpe ya ụmụ ga send ha wụrụ nka ọ ga-agbarụ hụ dọkịta chọrọ ya ego ya ebido treatment the lady ekelecha anya gụrụ ya bewe gbapụ oso la village ga-take care of things nye mmanya ego dropụrụ m ego kwụọ dọkịta ụgwọ mee ihe niile lughachi back to school the lady akpọla ya sị na ego ahụ o nyere na opeka na ego a ga-akwụ ya ugboro ole na ole ọ ga-aga ọrụ ya ga-esend ya nwa much no just ụmụ nwoke dị gaded ụfọdụ married men nwere integrity to protect no just ọtago bedroom like share some lọta ọhịa ebighị mbi asị mba asị ngwa na nsogbu anọ na mgbe ọbụla o ji na ego na ọkwụghachiri ya ego ọnọ ntara ya nyere dịgele ihecha na ọka ya na-abịa bịa gbawa ụlọ bifo ya save ndụ mmadụ mpa ya for that matter no na ya just nye ego na efuli iwe na ọ ga-akwụghachi ya ya gwara mgbe ọbụla o ji na ọkwa ahụ kelelewe ya emecha tun nwe ha nwanụ dịgele kwere ya ka ọkwa ka ejiri nwa anọ ntara ya wụrụ nwata nwokorobịa mega ọfụma na Abuja emega ọfụma ego oji ego ọ chọkwala n'ịlụ nwaanyị ọ ya ka ọ kpọrọ this lady mere ya nwa arrange di aunty madam onye ọrụ duga mgbe nwa anọ ntara ya tọṅata nwa ọhụrụ send ara ka nwoke elewe ya mgbe nwatakịrị bịara asị child nwa ka nwa nakwara na height ịnụkwa na ya wụtaka nwa ụmụnne ndị ke na village ebe village ha ga-etutele nwa rụọ ọtụnụ wụtaka ya nwa ka amakakwanụ ọ ya ka nwatakịrị batara ya sị ya ṅụọ mmanya ya sị ya na-aṅụ alcohol anyị na-aṅụ alcohol enwebe mbụ ka ọ wee na-aṅụ ka ọ wee try bụ ya sị mba nne ya anaghị aṅụ ya try bekwere ya aṅụ ya chọkwa na ịṅụ the guy sị okay no problem ha nọchana na joint ebe ha hangry out o ruole n'abalị ha ala the girl aba ga-esa ahụ gbachie bathroom too n'ime nga anọ nọ nga na-ehi anya mmiri ya nwoke ama nọbeghị akwụ onye ka ọ kọgara aka saa mmiri agbaga anọgakwana m sound kọwara ya aka ka ọ n'olu ya asị yes I'm okay I'm fine I'm coming ihe taa ihe echi ya na dịghị asị ya mepee this door now
ọ na emesikwala ya iwe ya emepe dọ aka ya na ụkwụ ya na-eshake tension ụjọ nke nwoke ele ya elewe si ya ngwa ya bịa na bedroom ya bịa na bed ya bịa guzoro ya sị no sit down, I want us to talk. Ha ebido kpawa nkata nke nwoke abịa notice that na ije ahụ ọ bịara ka ọ nwere otu o siri dị na nwa adịghị into this thing. Jụwa ya sị na ele mgbe ya na that lady sendetere matara ya so teba kọwara ya n'otu o si nyere mpa ya aka nye ya 350,000 o ji ga-etrete mpa ya rịọtago kọchara ije ya na ya bụ kọrọ ya everything na ya bịa mbụ na ihe first time ya na well like this na ya ga-eme ụdịrị ihe ya ga-ekpubi akwa. The young man asị ya na ya just need onye ya na ga-akpa nkata na ọ onye na ga share bed like bịa nwanwe ya don't worry na ya nwa more like wala this girl ko ha kwasị this girl na ihe ewe ihe ọla ihe ya bịa kwasị the girl just need onye na ga-akpa nkata na nwoke ụmụnne m akpali nkata n'abalị a ụra bụrụ ha arahụ chi hụ n'ọkọtọ nke nwoke ibiji ga ego gwazie ya na ya lụrụ ya gwa mata that lady sendere ya na ya na ya ga-ekwu na ọ na-akwụla ya ego na ya nwa ga-esetụlụ ya ṅụọ gụrụ dị ga daa ya n'ụkwụ kelecha ya boy ya sị ya ngwa book ohere flight ticket ya lachita back. This guy na-agwaziele ka madam chele dị ndị obuga na ọhụrụ that girl kpọtara ya sị ya na ya chọọ ka ọ kpọrọ that girl gbaga nwoke ọzọ na ya desara nwa ahụ reserve na mgbe ọbụla enediri that lady o sentetara na ya sị na ọ ka ọkwa extra money ya egwu asị ego ọ ma na-enwe mgbe ego ji nwe problem eze ya hapụrụ ya that girl. Ụmụnne m ya were phone number this girl ya na-akwụsịrị wọsụ ya na-emezi ihe niile ihe o meziri kwụzie the lady ụgwọ na ya ekpeghakwala nwoke ọzọ na mgbe ọbụla enediri ya ga-agba ya nke nwaanyị agba obi ya relasa ṅụọ were ego biji ego ya relasa the 350,000 naira akwụọ ya ụgwọ refund ọ ya ego bịazie ntụrụ nke nwoke na nke nwaanyị bengam ọ ya ka emegide urule nke nwoke abịazie kpọzie this girl mgbe o pụrụ na ọ dịla bright ọ like ala the guy of fact the young girl fall in love ha abụọ the guy agwa esi ya chọrọ ịlụ ya ya sị na o nwere ihe mere nọ oge ya ga-eji aga alụ ya sa ọ dịkwa na mma n'obodo na ya ga-alụ ya n'ọnwụ ugbu a ya sị ọ dịkwa na mma na ya ka nọ year 1 na this lady na ha dị 4 o recruit that night na o mere ha gbaa ndụ like ya na ha agba ndụ na ha agaghị hapụga destin ha na-eme until their final year and na ha tekere oath kind of covenant tebe ya sị n'ọcha sị conva gịnị ya ekwucha ele otu esi aga about it ke nwaanyị agwa ke nwoke si ya ma anya dị confused ọ ya ka ke nwoke anọ ntara kpọrọ m ụmụnne m ya akpọ m na phone 3 weeks ago kọwara m ihe n'ugbu kọwara m na enwere otu nwere ike isi gbogapụ iyi m sị nwa otu ị ga-esi gbogapụ ya o nwere ụzọ ị ga-esi aga about it mana ọ bụrụ na ị ga n'azụ that lady ga-agbogapụ ya no ọ ga-awọk ya sị nwa mba na ele ya ga-emekwere ihe mgba m sa ga plọg na ya na ọwa plọg ya sị ma leta gị sha plọg ege biko sị ngwa na ị ga-akpaghachi m after 1 hour kpaghachi m ka m mara ta ga-esi akwụpụ ihe a n'ọkụ something ihe akwụghara wrongly nna onuru 1 hour ya bee m n'igwe ntị eme that girl bịa cheta back mee invite ka ọ bịa cheta back gị na the girl arụ ya chọọ dọkịta gị na ya dị na mma eme kind of this girl ye buru bed etiju em oxygen ma everything gị mezie that their child lady invite send ya flight ticket si ya na ịchọrọ ịhụ ya na Abuja na ọ chọrọ itinye na problem na ịchọrọ ịhụ ya taa n'echi ọ ga-abịa ọ bịa ka ekpere ga ụlọ ọgwụ dọkịta si ya na nwa na ọ nwere leukemia cancer of the bone or get blood trust ma Chineke kwere gị jụwazi esi ya na iche nọ na akpọ this girl aga hospital treat her what is going on ụjọ ga-abịa ya ụjọ ahụ ga-abịa ya the next thing a ga-eme ụnụ agbagharịa nwere ike gị sị ngwa ya ga-abịa laghachi back na discharge na ị ga-esendere ya back na ọka ọbịa ahụ then ọ laghachi after some days this girl laghachi then this girl laghachizie ya gwazie na ya chọrọ ịla village ha na ihe na mere ya na Abuja mee ihe ọzọ na ya ga-anwụ and ya chọghị ịnwụ under oath na enweta ga-eshi gbogapụ ya na ọ achọghị ka ya nwụọ spirit ya na-disturb anybody na ya achọghị ịnọ under oath with anybody anwụ
When I'm hearing exactly this guy, it's yes, and I got try this thing. When the moment exactly what time she go, the girl I belong no one Charlie di ha. So na ihe na mere na Abuja eme ihe ọzọ na ya ga-anwụ. Na ya ahịa na ya chọrọ ịla ka ya mara and ihe ji ha ego ka ya gakwuru ndị nwe kọwara ha ma ga-ere ala. Ọhụrụ ebe ọbụla ga-ese ndị ya ka ya ga-treat nwe. Na ya achọghị enwe ihe mere on the process. Ọhụrụ na ya nwụọ under oath ya nwere onye ya na-egbara. Ya achọghị ka spirit ya disturb anybody. Ya chọrọ ọwụ na Chukwu chọta ya nwụọ painful. Even okwuchabeghị ekwucha the lady si ya mba na nwe na don nwere na a ga-eme ihe mere tata na oru ọkọ 12 PM mgbe o ji pụta n'ime abalị 12 AM na ọ pụta ka ya na ya abụọ ka ya lụgapịa na ihe ya bịa mere. Mgbe na m ọkọla 12 the girl ebilie ka amekwa ka ọ gaga anya ka onye emeka ọ dị week o ruole ka nwaanyị ewepụtachia items ihe ndị ya na-ejiri gwa ha kwa mmanya na glass wụrụ mmanya ka ọ were wụrụ ọbara nwe ya mmanya ọ na-ọsọ gbajugo na glass cup wee shia ihe niile ha kwuru ya ṅụọ ka nwaanyị aṅụọ. Yes, na you are a free girl. Kaka shi masha heme. Okaka mwashi pụọ na covenant. Ke nwoke apapogala file ya from that particular university. I transfer the girl to Abuja Uni. Akwụkwọ wedding ha pụtara. Ke chale de sisi na ke nwoke na ọwawu game ka ọ gbara that thing. Ya si game gịnị ya like the girl ya chịrị fly ya get treat ya so okay. Kaka o shi wepụ ihu ụmụnne m. Agala hello. Marriage enwejiele. Olee ebe okwu m na-aga? Enwere nwoke ọ ga-awụrụ that night. That first night nwa amagara ọwa akụkọ. Ihe ga-eme ka ọ hapụ ibi ịta ya that night ọ dịghị. Ikwuchi ka ya sọ ọwa ihe ọnụ na ọnụ ihe ọnụ into. There is always a first time for everything. Enwere nwokorobịa ọ gaghị ahụ na nwa na nwunye ya na ọ bịala. Ya ahụta ya as a call girl, a runs girl, a hook up girl. Let him ask because bịa na beat. After all, ya kwụọla ezigbo ụgwọ ya tụtụrụ nwa taa ya. Enwe ebe ị na-aga chọtala nwunye m. Enweghị ebe ị na-aga hụ nwunye m. Ihe ọ ga-egwe gị ileru anya ala. Gị wụrụkwa na onye nnele gị nwa ga-agalite. Nweta admission na university. Here ahụ another word. Always reach out. Na-akpa ya fụ ndụmọdụ ekwela ekwe n'ihi na ihe mege na university na onwe ya mahadum wa another word entirely. Ụfọdụ ndị mega ọfụma taa ebe a ka ede mahadum. Ụfọdụ ndị dị vụta ebe a ka obita. Ụfọdụ naanị na-enwetara admission naanị na-aba na university. Nwatakịrị change from ihe nne na nna ya sọbara ya to be. Gị wụrụ nwokorobịa legem. Stop judging every girl. Amamụta isi nweta na bed ṅụ. Bọleru anya. Ka hapụ ifili na the girl na ọwa onye ọrụ. Ị gaghị ama na ọ nwunye m. Ọ ga-egwe nwe ileru anya and body control. Na ewụrụ nwoke tụge nwaanyị. Ị nwere ike ịtụte nwunye m n'ụlọ ụka. Ị nwere ike ịtụte n'ime ahịa. Ị nwere ike ịtụte anywhere, even na hotel, even na road n'abalị ka o guzo. Ya nwere ike wụrụ mbụ ya. O nwere ike nwere ọnọdụ tiri ọ wụ ileru anya. Leru anya legi leru anya. Mgbe ịtụ nwe onye dị ụmụaka nwa agbọbịa dị nsọ nsọ yi skate mega ezigbo mmadụ ezigbo nwa humble. Some of them awụcha ihe ọwụ. Leru anya. Emsi ma bịa gwọ nta.